rocking, baby. I'm rocking, baby. I'm rocking, baby. Oh my wow! Oh my God! Hey! Jacob! You! Oh Jacob, my! Yeah! Hey! This is about Jacob! Jacob! Oh my God! Look what Jacob! Come with it. I'm not very small. Dream over there, dream over there. Oh my wow. It's good to see you, Amanda. It's been a long time, man. No. Oh, gilo bata. Is it one of the kids? I'm gay lapo. I'm gonna mammy pogo. You know, I came back and I've been occupied, and I'm not got it, I worry, I'm weekend, with the chum. In my weather, this weather is not too favorable for me, you know that? Batra. Na gare. Gaffete, bem. Gaffete, gare. I'm gonna don't worry, you don't understand. I'm come and sit down, go and sit down, brother. It's good to have you around. Man. Hey! Just sit down. The bed apple happen. Oh my wow! No. Hey! So what's going on with you? Oh, Jacob, when I'm walking, look at the other day. You need to make it honey mendum. You need a bag of the knocker. Once so winning and no, but don't need them happy. Oko to Chimo by the only him now. What I'm got you one couldn't talk at Kurubago, Unkurubadam, Imam Woman, and Yemis would tend to. Ngaracha Bugaram not an apple to cook and make a child. But take I'm not a low. Emunanga, I don't know hotel, is civil. I don't know hotel. Then I name a question come on, and I'm happily can't. Snama application. Oh, Timmy. Son. Sanama again, you put them on. As soon as the name when that game evacuate. No one men that evacuate, then in a condition don't get down. Nay, Nanya come where. Oh, I like that word, evacuate. They want to evacuate somebody and now employ you. That's what you're talking about. Deploy or you. Manamadi Imapa, Chirakan Wapa, I got Choy Higaneme. Cho Fuhigane make you weekend, you know, Aka. Sofina Gare, Geba. They're not working now. Eh? Oh, I was. Oh, no, Chapel, come on, oh, Banahan. Nga kochalo to I gotta make it 2 days when making an abid, I gotta make it. And why mad in Yaka? We don't want one night look. Where Bella Lumoto, boss, okay, Mobile boss. Asana Tony Gaba and how we are Mabella, the man I've got some be about the boss. Mana be madam, not quite the boss. No. Family, I hear you. Amade, now. I don't like it at all. You must have something to do so that you can feed your children. Can we kill you know what I can you put him we will take gas gain you get see me, give you off my water. That in a got it. You gotta see with take the job until you can chop butter, get within car. You understand me? Eh? We only let you get 2 4. What a good kind now, can we get you know what I'm talking about? So you be a man. Jacob, won't consult the morning match boy. Come on, come by Habrapo, come up on an abalot, now home on the hotel. Now home on the hotel. Think I'm broken motor, what Bruno could tell a gang, I'm rest in pieces. Oh, him got to go because walk him out of this woman. Oh my wow! Maybe you could an agma, Lebanon. Maybe to me. Chai, Amale, look, all those things are superstition. I don't keep me to you begin. I have a sign. Eh? Yenda, you in a chain and die. Here we get bow. You get weak bow, but you get weak lady no longer. Come with the tail and to put a head down, no? Quanquano go back at a name or that Chimway Arata and a canon. Oh, go back after. Oh, I. Arahanaka. No, and the queen is. Thank you. He's saying them. He's a rat. When I buy the Mulita, Babushika in Hebrew. Oh my God. Amadi, come on.
ka ihe si dịrị m. O nwere ka ihe si dịrị m ya kpọrọ nkụ ya gbachiri agbachi. Otu ịhụrụ m ebe a were m otu ịhụrụ m kaka were ihe nchịplọta. I'm working things out. Very soon I'll be okay. Be okay. Ihe na-achịgwa m mgbe ọgwụ na ma wa nene nwere ihe ejilo. Na-ekwu anene ke wo shishi faden agbamaka lọta. Nwere ihe mere onye nwunye ya ndị ọcha m na ha na-arụ ọrụ na Amerịka chọrọ m ụka chọọ ka o ezigbo m mana ihe gbasara ndị ọcha na ndị ojii ọzọ ga-egbu m nwanne nwa dọcha si na nwa Afrịka ka ị chọrọ igbu ebido n'ebe daa ya kpakpakpakpa akụrụ m ya tọtọ Chineke kpọ ọkụ Chineke mụnyere ọkụ ọkwa Chineke tọrọ m ifu n'ọtụ you would have died. So ndị Amerịka ihe mere wụ ha ele m buru na mbụrụ ọgụ buru fa tinye n'ime plane ọgụ nkịtị ọgụ anyị na-eji eme ebe ọgụ wee na-eji eme ofere na chọọchị ịnwa anyị ebe a ọkwa onye mere iji hụ m otu a ọgụ ka ị lụrụ onye lụrụ ọgụ ibu ga-amịrị ọkụ ngwongwo na ego ndị kpakọrọ lụdọ na bank amịrị ọkụ dizi mgbe edipọtụrụ gị akaụntụ nọmba gị na ihe ndị ọzọ nọ na bank agbachi na-ebu agbachi na amadịghị aghọta ahụ ndị a lere mkpọrọ m immediately ọgụ anyị after the ọgụ ndị polisi ahụrụ m chaa deport tie m na the next flight ka m gwa gị eziokwu akpa m ji bata ebe a na airport ka e wetara ya ihe niile m hụrụ ihe ebe akpa m wetara na ime prison. My fellow mates gave it to me. But this is people's clothes. It's not my clothes, man. Na prison. Yes. Mana mgbe atụrụ gị nga bank ala atụgo na akaụntụ atọ dị nga nye ndị ahụ ga-anọkwa intact. I couldn't touch them. There was no time for me to get to that place. No time at all. Also ya gwara m say okay, ngwa enye gị chance ka inwe ike ga were ihe gị were ya. I have beautiful mansion. I have my account number. My account. Mgbe na-enwedị ihe ejiri hapụ ihe ndị ka ihe nwere enwedị ka ị nwere. I came with my jacket. Look at my jacket, very expensive jacket. I gave him 4 floor. You can see my blank. He like it in car. You can use it. Okay, look at my boot. Look at this boot. Onye nwere ebe m gaje bere abịa. Ka m garala nke ndị nwere anwụ ma afọ sie ndị na-enwedị ihe ejiri ha lụ. Etu ịnụ gba aka ka ị gbara lụ. So ihe ndị ijike m gbe nwedị uru ọ ga-abara. Ile ihe m ji buut eme buut na ọ nọ n'ọkịrịka ebe. Ndị amị anọ n'isi villa side onye ka a na-agba n'ụkwụ. Kootu gaa ihe yi mpoto pastọ mpoto ihe ka ọ na-eyi aka nwụchi. Enwedị ihe bụ ihe ọhụrụ ebe. Na-emekwa nsị na moto ilu gba at least gị hachi wada m dị iri akwụrụ akashi for 2 days. Ama m na aka m gị mma. Nwunye gị ọnọdụ ya. Just forget about that woman. Matakịrị ata na
No wonder. No wonder. I took him. Eh? I know this man is richer than the whole apple. Eh? My mother got out to the Kunem. What are you doing now? She's doing now. And maybe he's not. They're going to go down. Hey! That's from fatherless. Good morning. Plantain I know. The plantain I come back. I'm gonna make a do this in what I go. Obama Kaka. Okabaka. Yeah. So you should use Puya Lupuya. You should use Zulia Zulupuya. I don't trust you. Oh my wow. Hey, don't move an inch. If you move an inch, I get you down. Did you hear me? Oh my God! What the hell? What are you doing with my bag? I'm a choke in the morning. I'm to change Java. Okay, after. So, try to do about winning up again. Okay, about winning up. I'm watching. Coke bubble in me. Is that what you're telling me? So get bruised up and there's any more here. To ransack it. What a white lie. You are a liar. Rona, liar. Papa, I'm not a liar. I'm just telling you the truth. Oh, God, maybe not suspect. That suspect, man. Everything I've been not suspect. Man, you're not going to lie yourself. Or I can't come. Hey, what did you say? Now, I can't come now. From you, now I learn how to lie now. Now. Oh, go ahead, now. Illustrate my Tyson. Lucy, you want to go na America. Barakanata. In the end, I'm on Kunukoki, Papa, more no black and Arabolo. Why is you? I'm going to hear man. Papa, Swaibo, come on, shut up your mouth. Just shut up your mouth. Sazibo. It's a crammy ball. It's a crammy ball. Come, George. Sazibo. Hey, I think I'm seeing something extraordinary about you. Very strange. Very strange. It's not in my blood. Chereka mama ge lota. Kan juo ngozi ụlọ ọgwụ ọ gara ga mmụọ gị ka mmara ma zuru gị ezuru ma pụnyụrụ gị apụnyụ ma pụpụtara gị n'afọ onye ọzọ buru lọtawa. Papa, kamera gị na-abụ relate here. Ka anyị relate here na papa gba m eziokwu. Let's talk man to man. Papa ha fada, eme dị ihe iji nata. Sisi natara here, ofu boot a ka ị na-eyi o. Ị nọgide gị yiri coat oversize. Na-asụ yemen. Papa gba m eziokwu. Wetin happen na eme ihe obi jira ịcheba na ịba akanata. Nya na ịba akanata. Akpụ niile nọ n'ụlọ na ilochara ha ncha niile. Ji mma m ga-aga weta n'ukwu nne m. Irichara dị ho nyam. Ma ga-ekwuru eziokwu sụọ Igbo agụrụ ga anyị ga anya here. Just shut up your mouth. You think I'll put something important inside that bag? Is that why you went there? It was when it was I cannot put anything important there. Did you hear me? Is that why you went there to ransack the bag? Onyoshi Kebo. Papa, you are not in my family. Anything about you is not. There's nothing. There's no connecting ring. There's no connecting blood between you and I. Of course, we connect with you. Again now, Papa. You are so proud of poverty. How will I be proud of you? You are proud of poverty, Papa. Every time you know here, Papa relate to agro ganyo here. Come, get back there. Come on, you guys, get the bag back to where you brought it. Me taking this bag is a cost. Oh, it's a very big cost. So it's not a cost. We can get Buria no Nabia. You make a cost in Bunabia. You brule cost, Lile Bunye. Papa, you so you tell people you that cost. Buru this bag. Bunyani Molo. And Papa, you inherited poverty from your father. Hey! Okay. On your shit. Okay. Oh my wow! What a on your shit. No. I'm beginning to think of something else. This guy is not my blood. This guy.
Kodo. A woman Koda. I've never stolen before. I can only fight, beat a white guy, blow him, remove blood, but I cannot steal. Only I won't know him. Wow. I'm going to have to be. I'm going Kela wogen ene ka wan bi na agbo ewu. Ele kam to kela wogen eme. Wow. Ọkwa kịta ka nsị gị ka ndị afịa. Ị ga na-azị m nke na ike na nwoke aghọta m. Kizi afia. Aghọta ha m ụdị ahịa. Ọwụ ịgaji ahịa gị ịgba akwụna ka ọ bụ ịgaji ahịa gị ịzụ ihe. Yee. Anọ. Abeg. Ka hapụ ịghọtapụ nwaanyị o. Ka nke bụzi gịnị ka iyi ọ ịgaji ahịa gị ịgba akwụna aghọta m gị. Oke na nke ụmụazị si na Ngumazi ya jikwazi m ihe mee eri ọ ka m esi wee dress ọ ka m esi dress aghọta m gị sị na ejiga m afịa ejiga ọkwa faụ afịa ụmụaka ọ bụ ọkwa nke ekwe ị gaji afịa ụmụaka wee wuru ụlọ elu gị kpọsị ya n'echi ghere oghe ote mma mmadụ kedu ihe na-akpọ gị nwe gị sef ma jụ ikpe onwe gị ụmụazị ịmakwata gị nwaanyị agafeli ụkwụsị gị nọbe dị ugbo amụchịta ụmụ gị kacha ebe ihe gafegwela agafe gị sha nwụta ha agachi ebe aka ị nwekwara ihe na ndụ gị Ama ndị ka nọ na old fashion nọọsụ ịma ihe a na-eme ugbu a level ụlọ kịta wụ level dressing to kill. I dress to kill. Ọ bụ ị na-ekwu gị ekwuga I dress to kill this time around. Upon dress and the sharp. You might go dress and the sharp or die. If I know so, we probably was a hot jam, water, or board in the Upuhabaka Baka. Umase water chapel. Upper to I the chapel and now we got an Oh, wow. Hey, my left land, get that. You dress to Nobody else. One. I myself nonga. I dress to mother. Because nga mother can go but only pa animulu. Can you push nonsense see you want to get the kamai? Pico last sabino. Can't you more bike mono? Beginning. Uncomaze. Bike mono make mamma can oh, neither choose me and me now. Ngida wasn't come see where the way about that come here follow. I'm get now to a kit no. You won't keep again. I'm going to show to a town. And a hell moon. No, the sharp or okay on our chabagana. You can get Mumba Olo. You can give me also. Because you want to come in a liar and the Kwamusu. Can you put a here? As is you won't. Munka. Can you put a here you were? Only talk I'm doing the Kanama. Makam dog ni hama bago to wali la hwe. Ngodo onye ka bia ngo baga kwushi me nwuru ka nwa sensita. Ngbo ge inside you push nonsense sai. Baiga ni mulo 1. I dressed it. Baiga ni mulo 2. Mana obu maka baiga ni mu no. Iwe na ewege, Obulu ni ne si anya otu ansi we dress ya no odo oge mma, odo oge obi nwa. Kwa nwo okpokpu isi ga kwa ya na wall ama na ibidogo. Yes. Nkwali shi Why nkwa is na na wall. wall? Hey! I want that. Mama. Maka chide dem I na. want that. Yes. Gaga people say that. Iga like him ne go. Iga ba zuko. Send ya da Na kita da iko ko da. Utu anu anfa. No we here. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray!